mana nzukọ etu ahụ ka ọ dịkwa n'ezinụlọ. Onye na-enweghị nwanne, ụwa na-atọ ya mmiri mmiri. Otu onye adịghị ike, igwe bụ ike, mgbaka aka bụ ọkụ, aka nri bụ aka ekpe akwa aka nri. Onye iwe so ya, ụtọ ụwa agbụ ya. Kelee onye ahụ ma ọ bụ ndị ahụ nọ gị n'akụkụ, maka na otu onye adịghị ike, gị bụ otu onye, mana mụ na gị bụ ndụ. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Adugbe. Nọdụnụ mma o.